Nwane ka nweze Nwajugwu nwodo nwana nweze Nwajugwu mishi nwa mụrụ ọkọchị moga egbugba echichi na-ekweshi ekweshi ishi na ishi ha bụ n'ọnụ nwovu ka akpụrụ okwu adeze Nwa'Nsukka sadede karụ mmụnna ebube agụ na-echekwa agụ gbogbokwe ndobe anyị ụrụ akpara ọkụ ka kpabochi n'ishi nevu eka rụrụ arụbopie n'ọnụ ọhụrụ okwunye ka bụ ji ihe mgbere nede akwa anyị na-ewuru n'obodo zọkwara onwe gị ude jikpa na ala n'ume nwatakịrị gberi gbugharị ka o jekọga ije nwoke ya hụ ibe ya hụrụ ọrụ ji na ọrụ nkachi ga-abụdo na nkacha na ga-agba ego vrema na onweri meji na gbara egogharị kocha kọndọm ma meji ka na nkachi sọ gbogbo meje emeghe echicha nweze Nwa'Nsukka gbasa anaghị eri nri bọọlụ chi mivi ya echi were esonye ma mechicha n'ọkụ mere gachigo nkwizu na ndụ be anyị n'ịmara evive be na iburu nke bụ ekpe ebe ogu nke karịrị gị na ede aga gbogbo na amaghị aja emegba m na orule gị mmedome na ọha bụ na m mụrụ ma emeso m ga-esi bene be na-enwe mmemme aga mmedome a na m ezikesi ma achọla okwu mmemme agbara n'okwu ọsọ gbachike gbere mụrụ onye na Igbo nwe ejekọnọrọ ya sị gbara munyi ọgaranya bụ n'ogborogbo ma ịpụta asọ ọgaranya bụ ka ọ tọọ ịgara ọkwụ na ele wọrọ ọkwụrụ wọrụ ododo onye nwa ọkwụrụ ga na agwa ule ma kpọrọ ọkwụrụ a na ga-egbe le na ekele tara ọkwụrụ ka ibe ya tara ekwu mmemme aga mmedome ele